sanctuary, we come to adore you, Lord. In adoration and praise. Ọrụ ụbọchị tata na nnukwute olili nke Queenship, ya bụ mbọchị atọ n'ime otu ndị ngozi Ofala Nne Di Aso obodo ka eze nwanyị. Wee bụrụ na nke arọ ọnụnwa wee bụrụ na ọ bịanye n'ụbọchị ụka. Ọ bịanye na tata nke tata ụbọchị ụka. Ya bụ olili anyị wee na-ekele Chukwu na nnukwute ụzọ ihe na-atọ ọjị maka ya na-achụ ọjị n'isi Di Aso nke tata nke mbụ onye gbara Nne Di Aso Ofala dịka eze nwanyị nke ife. Ofala nke Nne Di Aso nke Ofala nke ugboro 7 anyị na-agbụ ya kamgbe a ji ịmalite ya and kamgbe a ji eme ya eluigwe na-emela onwe ya afa. Tata eluigwe emekwa n'onwe ya afa ka anyị kọọrọ Chineke anyị aka. Ihe nke abụọ anyị ji maka ya gbakọba tata bụ na anyị ga-anọ na des ajamas na mmemme nke tata wee lọnchị ya DVD stroke VCD video CD nke music anyị ji wee na-agwa ụwa na Nne Di Aso bụ ezigbo nne. All this ministry produce ya bụ music wee bụrụ na ya bụ music afọ ya bụ Join the Heavenly Boat. Ya bụ anyị niile ebanye n'ụgbọ nke na-aga n'ebe n'eluigwe. Anyị si na ya wee na-ayọ Chineke ka o mee ka ọtụtụ mkpụrụ obi banye na obi Di Aso nke Virgin Maria, onye nke kwuru na Fatima in the end my immaculate heart wee triumph. Ka obi Di Aso Virgin Maria nwee mmeri na ndụ anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ihe nke atọ anyị maka ọgbakọwa tata bụ na tata kpọmkwem ka m chiri fada 29 years ago. Yes. Echiri fada na Queenship of the Blessed Virgin Mary 22nd August 1992. Tata bụ 22nd August 2021. So Chineke ka anyị na-enye ekele. Ihe ọ ga-ewetara n'akwụkwọ Joshua kpatara agbụrụ ụmụ Izrel na ndị Shekem kpọọ ndị okenye, ndị ndu na ndị ọkaikpe ndị isi Izrel na-apụtacha n'ihu Chineke. Joshua gwara mmadụ niile sị, ma ọ bụrụ na unu achọghị ife ose bụrụ ofufe, họpụtara na onwe unu onye unu ga-efe, ma ọ bụ chi ndị ahụ nna unu fere n'ofe osimiri, ma ọ bụ chi ndị Amọ unu bi n'ala ha. Ma mụ na ezinụlọ m niile anyị ga-efe ose bụrụ ụwa. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọlụ Di Aso degara ndị Efesọs, na-asọpụrịtaranụ onwe unu n'ihi nkwanye ugwu dịrị Kristi. Ndị bụ nwunye na-asọpụrụnụ di unu dị ka o kwesịrị dị nwenụ. Di bụ isi nwunye ya, dị ka Kristi si bụrụ isi nke nzukọ bụ ahụ ya. Nye onye nwe anyị nọnyelụ nọ. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Mgbe ọtụtụ n'ime ndị na-eso ụzọ Jesu nụrụ nke a, ha sịrị, okwu a tọrọ akpụ, onye ga-anabata ya?
Jesu matara n'ime onwe ya na ndị na-eso ụzọ ya na-atamu ntamu banyere okwu a. Achọrọ ka ịkwụrụ ọtọ ọfụma. Jesu si ndị ụmụazụ ya, onye ka unu ga-eso? Unu ama nnarọkwu. Ofu onye apọstọl si adị nwere, Pita dị si adị nwere. Ọ gị maka anyị ga-eso, maka gị bụ onye ji ozi nke ndụ ebe ebe. Ụmụ ife onye ka unu ji eso? A ga-eso Jesu na Nne Di Aso. Amen. Nwaanyị dị ime for how many months? 13 months na-achọ ịba ọnwa nke 14. Ọ na-achọ mkpụrụ nke afọ mana nwetara ọwụwa ka nwa bịara n'afọ 8 ya. O ji gbaa akwụkwọ. Nwa abịazie, nwaanyị dịzi ime amụ amụ. Mana ọ retit ka m gara wee gwa ha maka ihe Nne Di Aso na-eme, start to Queen of Light. Ka ị mana ụfọdụ n'ime unu enwebeghị, ọ dịbeghị nọ na family ụfọdụ n'ime unu. Ọ sachọ ha ka e buru wee dọba. Ọ sachọ ha ka nwaanyị gụrụ dị. On Tuesday, retreat ahụ. Second Thursday, Wednesday, bọsị nke ịtọ ya. Ndị ma na-akwado ịbịa retreat. Nwatakịrị ọ na-afọ megịnị wee kikiwe. From there, wee pụta ụwa. Ebe asị mbebi dọwa. Unu anụkwu onye testimony dị iche iche gbasalụ si ka Nne Di Aso. I am proud of my mother Mary. Are you proud of Mother Mary? We should be proud of her. Ọ si ka nwa ka Nne Di Aso ji tụọ agbụ dị iche iche. Na onye agwọ na-atọ batara bie, ọ si ka aka ewetara agwọ na-atọ batara bie mesịa disapia, mana Nne Di Aso ka amụrụ ya bụ si ka ha atọ mekwa apịa. Enwee buzie na ha chanwụgo anwụ. Nne Di Aso egwu okwu megide zapesịa ha isi. Ana m asị famili ọbụla onye nnabata Nne Di Aso n'ụdị a ya zọpesịa ike ihe ọ na-echere gị aka mgba isi n'aha Jizọs. Ihe ọ na-echere unu aka mgba Queen of Light batara ya zọpesịa anyị isi n'aha Jizọs. Unu adịgo maka sị ka ma ndị anwanye na moto, ndị oshi chọrọ onye oshi na moto, mana because of that thing ọ bụzie Nne Di Aso wee ihe ụjọ ndị oshi mmadụ ịtọ ha wee drọpụ moto megịnị gbafuo onye nwe moto bụgwa moto ya. Emozi maka bam Nne Di Aso ka o ji akpa mkpamkpa kịta bam Queen of Light healing bam a ka o ji wee mee ka onye ụgbọala ahụ na mina ọ bama ka ewu mụ anụ na-abịa ministri were wee gaa wee gwa the family ka ha ekweta na Nne Di Aso eji mmadụ nwere ike ime onye akwa nwa ha alhaji si arụ nwaanyị ife n'obodo n'obodo udu awa macha tebụl alive nwaanyị wee kwesịrị ekpere wee debe ihe na wee agbawa wee suru mgbawa nwatakịrị ọnụ ka onye ya gbam n'ọnụ pesia ya na arụ niile wee si Nne Di Aso ebe nwa Kraịst mere ka Lazarus dịkwa mma kunye n'ọnwụ after 4 days ị pụrụ ime ka nwatakịrị a ka ọ dị mma ị pụrụ ime ka ọ nwetakwa ndụ ọ bụrụ na ọ mmasị gị mee ka ọ dị ndụ ọ bụrụ uche nke a ga-eme kama ka uche gị megị mee ka egwu ụwa na ibe ezigbo nne kpecha ekpere pụọ 5 minutes ọ pụchara nwatakịrị tie uzere wee kunie abụọkwazi abụbụ nye nwe nwa wee rute na bedat ume a kụrụ Nne Di Aso aka she's a great mother. Amen. Abụghị onye testimony n'ụka abụọ gara aga ụka abụọ ka ya last week of adoration onye testimony otu nwa ya nwoke ihe zachikọrọ akpịrị this bam ka e were nye ya otu esi ọlacha ya tee the second day nwatakịrị ihe na-etizie nwatakịrị nwere onwe ya a lot of things ma anya nke e buru bịa last 3 weeks n'ebe a na-ebe a somebody eburu from mkpọ o were onye na-aya stroke ha wee request for this bam were ewetezi ya 2-3 days etere ya bụ onye na onye stroke megịrị wee dịkwa mgbe everything normalize ọnụ ya afigo aka ya fi everything afigo mana bama ka eperie ha wee bute n'ebe a wee sị na ka ha kwuo n'ebe a ka a nọ zọpụta nwa ha papa ha nna mmadụ wee ha gụrụ chatazie ya chata aba wee naba na mkpọ
So ana m eme ka unu mata na enwere a lot of things Nne Di Aso bụrụga this ministry ga-abụ ọ bụrụ na ị nabata na-eyuzu ife ndị abụ more testimonies more miracles na ebe na ya family ka ọ dị family niile na mma n'aha Jizọs. Ndị na-eyuzu ihe ndị a ka ọ dị unu cha na mma n'aha Jizọs. So anyị ga-ebe otu a anyị agaghị eji nyebe time for testimonies. Anyị ma na enwere many people chọrọ inye testimony today but we are working with time. Emechazịrị within the course of the program. Time mesịa dapụta maka ya we shall give mana ọ dapụtara anyị were nwe obere anyị nyere. So just to give the testimony na Nne Di Aso bụ ezigbo nne. Anyị onye nabatara ya ọ ga na-emere gị mma na-egosi gị ọgọ in Jesus name. Anyị amalitewo isi njem kamgbe afọ ise gara aga ibu Nne Di Aso ebi mana tata n'ụzọ pụrụ iche anyị wee na-launch the video CD, the DVD. Wee bụrụ na njem anyị gara gbasara anya bụ production na otu ihe si wee kwu n'obodo anyị bụ Nigeria. Njem a bịa bụrụ nnukwute njem. O wee bụ na o riri ego karịa ka a tụrụ anya. Ọ bụ ihe a mere last year. Yes. So, na ife ndị abịa bụ na ife niile a ị na-eme na air na egwu a dị iche. Ọ dị iche. Etibeghị ya n'ụdị ndị na-eme biznes. Na-etiri ya maka otuto nke Chineke. Akụkụ wee na-arịọ ngozi gị na this DVD video CD nke eji wee na-agbasa ozi nke Nne Di Aso na Nne Di Aso zuru oke na nne. Anyị wee na-agwa ndị ụwa na ụmụ mmeri bụ ndị mmeri maka na e kwuru na in the end ma ya market out in triumph ka mmeri nke Nne Di Aso ka e kwutara n'ebe a wee sị Nne Di Aso kwuru sị all the nation must come blessed. Anyị wee bụrụ ndị na-asị na Nne Di Aso kwesịrị ọ bụ nne dị ngọzi wee na-aga maka ndị otu nke ngọzie DVD video CD nwa nke ụmụ gị ka ebe gebe ka a na-enweta ịdị mma nke Nne Di Aso nweta ọtụtụ na nweta divine anointing were ka ngọzi nke Chineke pụrụ ihe niile nna na nwa na mmụọ nsọ dọkwasa DVD na VCD ndị a n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ana m ekele ndị bandị anyị na ndị ministry choir, divine light choir, na-ekele ndị nọrọ anyị na tebụl n'isi oche na mmemme nke ụbọchị tata ha nwaka a na-ekele ba nọ nso ume and the family ya na nwunye na family ya a na-ekele ha omenife ụmụ ife na ndị ọzọ na-ekelekwazi brọda Mike asị egwu ndị nọdebere n'isi oche ya na brọda Mike Ajima anyị na-ekele ha na-ekele ụmụnne anyị ndị si Isuọfịa were abịa daalụnụ na-ekele ndị si ụmụnne anyị ndị arọ n'ọta ndị nkele nwa nọ n'obi ha Chineke gọziere m ụlọ ka n'ụwa na-abịa n'aha Jizọs n'aha Jizọs. Ka nkelezie finally the Bijek International Bijek movies under the
Chairmanship of Engineer Ben Ikoku, onye bụ the Honorable MC n'ihe emere n'ụbọchị tata. A na-ekele Chineke gọzie ya wee na-asị ka anyị kwụrụzie ọtọ n'afọ na nwa na mmụọ nsọ. Anya gbaba na nchedo gị enenekwana ahịhịa anyị n'ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị n'ife abụla ife dị egwu. Biko vechi dị otu na ngọzi onye nwe anyị nọnyere unu. Ya udo na ngọzi nke Chineke bụ ihe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ dakwasị unu nọnyere unu oge niile. Udo dịrị unu n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.